USB driver mode. See, I didn't go to Nagani. You go can you walk on that? Where the innocent? And I think I did. And I'm going to yes, I'm going to walk on my oraifite. You got it. Odena besofu, odena buzondo. Emano merolu neti mpunasi, umibo chiaria. Kwambose oneti. No toto na bale ono na nkuzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmalịcha eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmalịcha eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu ọnwa jaja ndị okenye ga-anyị fọnda mbaki ndị ochie ya fọnda mbaki fọnda sikala aka ọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fara obodo ụka ada Manu Ugochi tubelu ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbago ume ọdịnala ya dị. Ka anyị dobiri ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na soshal midia ọ na chanel anyị afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ all you need to know about dreams. Kedu ihe bụ nlọ n'onu Igbo? Onye ka anyị ji bịa. Mana before anyị gaa n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị a anyị batara ga-ebido na July 6th mana ị nwere from now till July 5th 5 days from today to register. Ndị na-esonye na ya bụ aja amadogo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe abụọ aja ịpụta ihe aja mbụ n'elu anyị na-achụ n'igwe abaruru ka nkọwa alụgo importance of aja a na-achụ n'igwe. Eche ịma maka aja na my YouTube channel ị ga-afụ ebe nkuzi maka ya. Now aja enwe a lot of testimonies mana ya bụ ndị na-show social media testimonies maka na ọ dị necessary. Yes, maka ndị ọ bụ ndị bụ izi ha chọrọ isonye na aja ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request
Then make donation token to the account number. Each at them na WhatsApp. I'm going to other details I need from you in order to book you. My WhatsApp number was 0805 7837672. I repeat, 0805 7837672. Then I got n'iru na nkuzi anyị dibịa. Mana before anyị gakwa n'iru a, ka anyị matọpụ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ ị na-enene ihe onyonyo anyị, ị na-akwado anyị, na-agwa ndị mmadụ maka ya, na-eshi ya. Nke ọzọ bụ ọ bụrụ na ị chọrọ ị na-eshi ihe onyonyo anyị na ya channel, chat me also on WhatsApp. Then enwere interesting news m nwekwara ịgwa gị na very soon n'ime ọnwa anyị na-akwado launch our cable television called Eziokwu TV. I can tell you, ọ bụghị na launch ya anyị ga-agwa gị, ọ ga na-abịa na satellite. Yes, ọ ga na-abịa na satellite under SatView cable television. So ịnwe anị ya, ịskan anị ya, ị ga-afụ Eziokwu TV ya. So when I launch ya agwa gị. But I can tell you from now till maybe in a week time, I get weaker. Imesi ihe dị na ya. So mgbe anwa ị nwere ike watch kwa ihe niile gbasara Ugochi tubelu na ya bụ channel. Ya bụ channel ga-abụ maka ịgbasa ozi ọdịnala Igbo, the first kind ever. Then anyị ga-enwekwasị entertainment. Maka na a na-egekwa ozi ọma, a na-egekwa ihe entertainment, anyị ga-eji wee na-amụrị amụ maka na ụwa wee egwu na amụ ka ọkwa dị mkpa. Then na nke ọzọ si bụ echefukwana ịkwado anyị n'ihe anyị na-eme n'Ugochi tubelu na temple. Ọ bụrụ na inwe talent, inwe talent ihe gbasara ime ihe ejije na Nollywood, maọbụ na comedy, maọbụ na egwu, maọbụ ebe ọbụla nnọọ ịma ị na-eme ọfụma, bịa anyị ga-enyere gị aka na our production to showcase you to the world. Nwekwazị ike wee kwado gị. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa bụ ihe gbasara nlọ. Anyị wee na-asị gị na ebe nlọ. Yes, gee ntị ma gee ntị nke ọma. Dreams dị ka esi wee gba ya n'ọlọ. It's like you are being permitted to have a faint idea of what is happening in the spiritual realm within their spiritual vibrations. Yes, onya ka na nlọ dreams. Mana ana m achọ ịkọwala gị na nlọ ị na-alọ bụ ọnọdụ ka ihe anyị ga-eji wee ma dị onye komita a ga-eji wee ma ụdị level ịnọ in the spiritual realm. Agwa gị na in the spiritual realm enwere layer by layer. Yes, enwere layer by layer na ndụ nke mmụọ na level onye nọ. Onye agbata anyị nwere ike na-afụ ụfọdụ ndị some spiritual groups a na-agwa gị, a na-ajụ ka level ị nọ na ya. Yes, n'ụwa onye ọbụla sịrị na isi n'isi ha ọnụ isi na isi ahụ, o nwere isi na-ebu ogidi, and isi a na-ebu ogidi bụ ogidi anyị jie ya onu. Ịghọtara ya? Ka m werekwa the word of physical maka ndị ma nkụzi mana ihe m ji eji ihe ọmụmatụ bụ ichefu ihe nkwu cheta ihe mmara. In the world of physical, the gross material where we are living in now, in academic level, then enwere kindergarten, enwere nursery, this primary school, secondary school, and the university mahadum. So atụrụ anya n'aka anyị na-etu aka nghọta anyị ga-esi na-abawanye as we move to higher level. So etu aka ọ dị. Now, ọ bụrụ na level ị na-eme operate na level onye a na-eme operate might not be the same. Therefore, gị na onye ahụ nwere ike ma ya enwere the same understanding. Onye akpatara ị nwere ike kwesị ka ị na-aghọta mmadụ ibe gị, make excuses for people, I mean ignorant people. Because in the spiritual realm, actually, ignorance is not an excuse. Because every child that refuses to learn the language of his parents should blame himself. You know why? It's a duty of every child to learn the language of his parents so that that child will be able to flow and communicate well with his parents. So any child of God, I mean you that is looking at me, yes, you are a child of God.
onye ọbụla Chukwu kere eke bụ mma nke ndụ anya ka na-akpọ mmadụ. Now you kwesịrị ịmụ the language of your creator, bụ the language of nature, in order for you to succeed massively. Now ihe nchọrọ ka m kọwalụ gị bụ na dreams bụ ihe mmadụ ji afụwa, mgbe mmadụ na-afụ onwe ya in the another realm, abụrụ ebe ọ nọ kịta. Ị ga na-anụ ka ndị mmadụ, ụfọdụ ndị mmadụ ga na-asị gị ya na-ejere astra, ụfọdụ a na-ekwu maka astra travel, ụfọdụ a na-ekwu maka so many things. Mana ihe na-achọ ka m kọwalụ gị bụ ka m nweta na terms ị ga-aghọta. Nke bụ eziokwu bụ na this world, what comprises human being, you na-ene m anya, bụ the spirit and the earthly body, that is the clock, earthly clock. Yes, onye bụ ihe make up you. The spirit, that is the inner you, can never be trapped one place without the flesh. This your earthly body, earthly clock, is the reason why your flesh is you are still living on the world of living. So ọ bụrụ na any human spirit chọọ ịbịa n'ụwa, a na-enye o choose what the earthly clock, the body ọ ga-use wee function n'ụwa, whether ma ọ ga-function as mba na nwoke dị ka the coercive in nature. That is ka mma ka m esi tinye na nwoke ọbụla nwere ike, let's say nwoke na nwaanyị nwere different vibrations. Na onye a nwere ike decide na ya na-abịa n'ụwa ịbịa rụọ ọrụ dịka n'ụdị nwoke, then ọ ga-ewere awụrụ nwoke. Onye bịara ịrụ ọrụ n'ụwa na ụdị nwaanyị ga-ewere awụrụ nwaanyị. So onye tụ akụ ụwa si wee mie ka nature si wee mie. Now mana ihe bụ the real you, bụ the spirit nọ n'ime, bụ ebube dị ya real you. The ahụ iyiriziri bụ ka the spirit wee nwee ike function. Ịghọtara ya? Then the you, the why the spirit and your body lives together is because of the magnetic nature. Because the spirit radiates, and the body radiates too. Onya batana, each individuals in spiritual realm, we don't radiate the same thing. I'm not going to that. Let's say we have 7 colors of rainbow. Then to our guys here radiate different radiation based on who we are. Now, the spirit and the body radiate. That radiation is what bond them together. You understand? Yes. That radiation is what bond them together. Because the spirit will radiate, the body will radiate, they bond together. Now, for any reason, if the spirit and the body radiation is no longer as in bonding together, a man will go separation. A man on Yabuna, the spirit will depart that body. Oh, Yamatano, Obrona Mado become weak. Here you can digress a little, you are weak or good in that. Obrona Mado become weak. The body radiation become weak because of sickness, because of old age. It's no longer radiating enough current to firm up with the spiritual radiation. Onya wabuna, the body radiation stop bringing enough radiation in order to anchor and hook up with the spiritual radiation. Asena nonya anwana. Because when there is no bonding again, the spirit leaves. When somebody maybe had an accident and the person is severely damaged, as in the body of the person is severely damaged, what it means, for the fact that the body is no longer in good terms, the body will no longer be able to radiate enough radiation, that magnetic radiation, in order to still firm up with the spirit. Then the spirit of the person will leave the body. Because the body is no longer functioning. The body may not be able to function, maybe by severely injured via accident,
or by old age. Old age, because when somebody is aging, maybe at 100, the radiation goes down. Then, or by sickness. You understand? Because the body is no longer properly functioning. Yes. So by accident, the body is no longer properly functioning. So therefore, the body will not be able to radiate enough current in order to keep firming up with the spirit radiation. Yes. Now, dreams. When you go to sleep, what it means is that your body is hibernating. Here in a computer language, or say is hibernated. That is it. When you are asleep, your body is no longer working at full capacity. Your body is asleep. Therefore, it's only small current that is irradiates at that point in time. For the fact that the body is like hibernated, the body is not function at full capacity when you are asleep. Then you're no longer giving enough current radiation to the spirit. Therefore, it loses a little bit. The firmness that holds the spirit and the body loses a little. Now, onya bụ na mgbe ahụ ị nọ, onya ka nwere ike si na onye na-arahụ ụra nọrọ as half dead. Yes. So all low current ka ọ na-enyezi the spirit. Therefore, the spirit nwere ike leave a bit from the body to ethereal world. Onya bụ na ndị mmadụ nwere ike sị gị na no nwere ihe na-akpa astral movement, mana onye ahụ fụrụ onwe ya n'ụwa ọzọ. Among language mejikọwara gị, ụfọdụ nwere ike sị na ya fụrụ onwe ya na nlọ fụ ebe ya bara anyị na another kingdom. O nwere ike ọsọ nọ na ya fụrụ onwe ya n'ime marine kingdom, ma na ya fụrụ onwe ya n'ime the earth kingdom, as in nọpụta fụ nnukwute osisi, a giant tree in the dream ahụ, fụ onwe na ya mụrụ ka esi wee baa n'ime ya bụ osisi na dream, bazie n'ime osisi a wee fụzie another kingdom. Ndị mmadụ na-akọ ụmụaka ụfọdụ chere asị ọ bụrụ akụkọ ifo. That is the spirit wandering. Yes, the spirit has actually capacity to wander in the ethereal world. So now, the spirit can actually move a little bit in the gross material and beyond gross material, the ethereal world, the world of the spirit where physical eyes cannot see. Now, the spirit can actually see so many things in our phone and law. Then, but the ability for you to simulate those things, the spirit taken from Allah, where better challenge lies. I can before na my previous lecture saying now human being were two brains. Then were frontal brain, were back brain. When saying now back brain, no would the spiritual brain, knock at the antenna of human being. Is that back brain that receives spiritual inspirations, yes, and pass it to the frontal brain. For frontal brain is the human intellect. For frontal brain to give it interpretation of earthly concept. So the frontal brain is like the intellectual brain, where we study all the academics, who we are, the profs, and the rest of them. All the academic knowledge is here. But the back brain is spiritual brain. But because of over-cultivation of intellect, some people, frontal brain keep getting larger and larger. But their back brain have shrunk to too small, to the extent that anything spiritually, their spiritual vibes is no longer functioning, or at abysmal level. By so doing, if there will severe disconnection between the back brain and the frontal brain. So if your back brain with the spiritual antenna, it receive message, then it means that there is disconnection between you and what you can understand, because you as a human being, you understand with the frontal brain. Then, because whatever you see in the dream
If there is C wire connection between the back brain and the frontal brain, then whatever you see in the dream, because the back brain will pass the information to the frontal brain for you to get the knowledge, right concept in the earthly terms of what the dream is all about. But if there is no that connection that's supposed to exist between the back brain and the frontal brain has been severed, believe in me, but you cannot imagine, you cannot comprehend it. So we tell you that the dreams in the morning, they forgot what they dreamt about in total. The reason is because there is no connection between their spiritual brain and their earthly brain. Let me put it that way. So you must try to balance the spiritual and the physical brain in order for you to function perfectly as a better human being. I'm not talking about human being, I'm talking about better human being. You understand? Now, if your spiritual vibrations are corrupt within that corridor of the back brain and spiritual brain, you can never comprehend your dreams. And even when you try to do, there will be they will experience confusion because there is no connectivity, right channel between the two channels. So what am I saying? What I'm saying in essence is this: make sure you are not corrupting your spiritual vibrations. Your spiritual vibration need to be clean. Your spiritual vibration is supposed to be clean by where you live your life, how you think, how you talk, understand? And how you live life worthy of emulation. All this in your spiritual part must be clean. You understand? So that any dreams you have will be a message. Any dream you have will be a message. And that dreams is not ordinary dream. And when contaminated dreams, or the imaginary dreams. I'm not talking about those dreams because those dreams are corrupted dreams. That what can cause some of this kind of dream is bad energy, negative energy. There are some people, oh, you can demand na labor. Next 5, 10, 15 years, it can never happen because it's imaginary dreams. It's not real. Oh, you can find the man where you say, "Get na law real." Now law is the imaginary of the you. Yes, to some people. But don't worry, their own dreams will direct message. Once you have that dreams, it will happen. On did I have one message have run law. Example, I don't know more in a law, and we're making no a month mal. Yes, man, law and law real, law and law. Okay, very damage. And exactly that day, that law be a message, I will hear a voice. Man, law, I love what she did to her. No one be a message. So it was a long see me. Man, most of the times I never can know what he can. I don't know during my spiritual meditation. And when I'm here, I'm those off where vision. I go see me through trance. But then I check all again now. But no, then I long, I'll tell you, one day I want to get some one day, then I love law. Only I don't have that very clear. Then get the video from beginning to the end. Mana, they make us the beard room as I can tell them. When I'm by to this adulthood, hearing that Pia, once in piano, once in piano. More for no one, more to interested. Madam Jargon. Tawan Broisia Siatana. No, Gam or cause. That connectivity, which will connect here, in the world of the medium, I have been disconnected. So, if you want to be getting positive and positive dreams from the purest region, you must have purest heart. Because you cannot get what you cannot sow. You cannot get what you did not deserve. You understand? So, one of them na gova ga-amị mango ma ọ na ụdara ga-amị oroma, ọ dị possible.
So so if you want to be having good radiation, good seed, good everything, you must live a good life. Because no Galatian system. So a man is so negativity in creation, while he want to reap positivity. Yes. And I'm cultivate negativity. Believe in me, whenever you sleep, you'll be dreaming about the negativity. Because all here, none are DNA. Because it could go to the extent none is anymore, but and no one can get out of man, if you sow a good seed and connect yourself properly with the pure vibrations, yes, positive vibrations, believe in me, your dreams will always be clearer. So if you are the type that now we had one long loggery, all over the road or might complete or jump out another one, or might complete or another one. You hope that when your spiritual vibration is corrupt, you need to cleanse your spiritual your vibrations and spiritual part in order for you to remain connected to the real vibrations. So what am I saying? Man is the architect of his problem. Yes, if you want to change some certain things and for you to start having clear vision of dreams, then you must try to walk from your inner beings. If you walk from your inner being and clear your spiritual path, your dreams will become clearer. Some people don't believe in dreams, but I can tell you that genuine message giving via dreams exist. Let me use myself as an example before I close. Before now, mgbe na Abuja many years ago. See where like 7 years ago. So down and my boss ben yes. And my boss ben because they believe them na the village wundi sinacha. That is the concept. Nambo yoka then, broka nisi. So again na Abuja na boss on the bed nam despite the fact na mwa jobara. Where you go on n'obodo ọzọ a na-akpọ Ojoto. Jego ana n'obodo anwa wee sị mụ na ezinụlọ wee sị na n'ebe a ka anyị ga-alụ ụlọ elu alụcha ụlọ elu ebe ahụ alụọ boys quarter onye ga na-aza the compound then bezi ya Abuja agbata Christmas anyị gbaa Christmas na ajawa Ojoto anwa maybe bịa na be nna m zọọ ụkwụ na ya mago bịa in the morning time in the evening ka m bịakwa a na-ama Ojoto ịghọtara ya ebe nna agba ọsọ thinking na nna ka m gwa gị ọsọ ya bụgoro ụmụnna gị jọrọ njọ ada agbata ndị nna dị n'ọsọ maka na nke ịma nke mara nke ọzọ ihe a na-akado ha bụ arụ ka a na-akado ha okoro ka nwoke si abụ so ihe mara mgbe ahụ mara ndị ụka tụrụ onwe ha n'ụjọ ka ịma igwere idea ndị ụka onye ụka bụ na ike chigoro akwa blak ma ọ were owu o nwere ihe dị n'ime ya bịa tọwa ya n'ihu ya ma ọ bụ na ịbịa n'ihu bịa wee nyụọ nsị ọfịa ọ asị na-abịa n'aha ọ gbaghị ọsọ o nwere ike mara abụja na be ndị ọzọ ọ ya asị na ya bụ ndị isi na aja mana ha na-atụ ụjọ too much believe in me you might not believe but the fact so ha na-atụ ụjọ mana ụjọ ịbụrụ onye ọdịnala mana you have not conquered fear you have not started because ọdịnala will tell you no ejiri ọnwa dị eme mgbọrọgwụ o nwere ihe ọkụ ga-eme ite igwe ịghọtara maka na nke onye ma na ịmakwu ya ọ na-achụ aja negative aja mana ị na-achụ positive aja ya fọọ ịkịa o jegara ebe ọ na-eje agwọ ọgwụ anyị agwa ya na onwe kwara ihe ite ya ihe ọkụ ga-eme ite igwe maka na ugwu odogwu ịghọtara ya so nwanne chụba aja so ya na-achịkọwara gị bụ ihe ọsọ m na-agba so alụwago m dị ụlọ ihe na-afọzi mgbe ahụ ka ndị eke dị haus asatị mgbe m lụrụ nla so mana mgbe ahụ I deserted my father's compound unto say na m na-atụ ụjọ ndị isi na aja so well one day ka m nọ na nlọ wee fu and that nlọ admit if you did that to today mpụta wee fu na my father's compound so well face but my father's compound as at then I fenced the fence well fence n'ezie ya fu na nwere ụlọ elu ala ụdị a
and the first son, of which no one and no area. So where the compound, this is a rich man compound. So Mepe gate outside. So for 2 women, I'm not my kinsman. So for her, Kahana Barata, had they discussed. But I hear they discuss but that time my father is late already. However, I said, if work a compound of my father, and they are referring to my father. Or this man, and they are saying, no, they my father. Be a was call Fuziaka compound, yes, where mamma. But Chineka goes again, we are working, if we baby go to Befa. You know, they are just discussing about my family, no, Mepe Gate, Monahakene, and they discuss one bada. But when I woke up, I couldn't believe in the dream. You know why? Ask him no what he again, no, I'm a boy. Yeah, I him bell based on my own calculation then. You know why? And one more, I look at a lot of law, and last 10 years, about the age of Mamalu, then duplex, Basil, yes. My age of Mamaru and a Benam, Masido. Because Elu and a Benamo, I don't a picture at all. They bought a picture of home came Balu number. You know, ever made you ever my home, na East, Makambaya base in Babuja. You know, so, and then can we be Dogomia after I lost a lot 3 years. Bidojamolo Kojo Tawa. You know, so thinking never come back. So, Melon Salona, if you own noon, Kalu na Benam, we are living large motor, the hen in the day. About women, everything. So, I was like, nah, no, man. Because they won't on them plan at all for that, na Benda. So, Makanketa. Japan, I don't know moon, no joto. I to cut the whole story short. Finally, he had Melumel. Une no jota, I don't see. I don't see. Man, finally, today, Nla one loro, Benna, but he been a miss. Gana, never make it say everything's from a sorted. A chubby good a Benna. Benna, but the Western Nabanuno. Muna Benna can be dolum. I'm be dolum, Nihani Nawa. Walk him, the Hainea, I manifest na Benna. Like play, bidol, waff and bidol, that I can waff and the shadow, like play, I don't have wounded. Oh, see, and the Benna was in the dream. No, it's in December 2021. When they also, they be Puno, now bought also. So I remember bad day. Now bought also. Name Puno, 3-1, December 1, 2021. Mark and you but I can look at Wessi, no one lolo, about 7 years ago, Piana Besuna. Because by that time, the mother was even known as, hey, now I can work out. You got the man who does it. That will have one long for the man naba. The man who does any for us. Hell, Nordica, and you'll be bonum, Baron the coffers here. It is only a compound that's in my Zimma. Every year. So, we have missed the fulfillment of that dream I had 7 years ago. So, then I check a while ago. Abona, before you hear Maggie, I get boot of Gosria. And when you go away and I achieve Maggie, one time in an accident. A boat on our accident. You go on and you my ear, accident. That's accident. So, for me, I was like, now they're more careful. Say accident. So, whenever I was able to cross Mero and my extra vigilant. Mero, where you are the voice now, we must say accident. Or some I should not worry. Now, no, me, okay, man, nothing will happen to me. Believe in me, go to the but I had that accident. Now, I'm on my way from Lagos to Abuja. Many years ago, over 10 years ago. From my Lagos to Abuja, our motto, this 14-seater bus, when we're face to face. Head-on collision with another vehicle, and I need to wait for the company alpha. But motor here, or to them man on them bad batch. If it don't a window, motor squeeze it. Back in the motor squeeze the other to all the doors was in KMB head. So now window can't you force so we after then bad it is slimmer. We after the window. But I just window as I was in Nesiaka, I would tell them I only in the way force what the door open.
wee bidozie gbupụtazie ndị mmadụ. Adị mgbe agha atentị ahụ ji aka sị m yes na ya bụ asistentị ahụ egwu ndị atụla ahụ nọ n'ụgbọ na ọ bịago na mmezu na m ofu na onwere ihe mere m tụrụ onwere ihe mere m ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ na-ịchọ ka agbara gị afa miri send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ niile n'isi ọfụ ihe ọma n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu a. Ọ kachasị n'isi ndị friends of the temple and the children of the temple and our fans all over the world. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m na ebe ọ bụla ụnụ anụ na ihe ọma ga-emere ụnụ, na favor ga-abụ nke ụnụ, na tata bụ afọ ya fọtara ụnụ ihe ọma fọkọ ụnụ ihe ọjọọ, na onye chụgbara ụnụ ga-ada, na onye ụnụ na-achụ ga-ada, na onye chechara ihe ọjọọ ya eme ụnụ ma ọ gụọ eme ụnụ na ọ karịrị gị. Na ndị njelu nke Chukwu na-eri oke n'afọ ga na-eme ndị anwa ma ọ bụ onye anwa na ha karịrị onye anwa. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Ndị na-eche vidiyo a metụ aka na share button, ya gazie.